Chee ka m gosi gị. Ọ onye na-awụ gbagbu a na ịhụ this man bụ ihe a na-abịa na ọ ya nwa zuru moto a GLE. Ị ga-ahụ dị moto. Ọ onye a mbụ ihe a na zuru moto a. Hard labor pays. That is hi. Ihe ọbụla ị na-eme, be consistent. Onye ọ tụrụ ebe a na contract, ngwa lee ya, lee the outcome ebe a. After ọ wụchara ihe a ka ọ zụrụ moto a. That building na ọ tụrụ ya na contract, wụcha ya, zụọ moto a. Escort ka o jizi na-aga. Lee ka ọ na-aba nsata na-alọta village. This Christmas go hot. Ịchọ nke ọbụla ị na-eme, mesie ike. Ịchọkwana ịhafụ gị sị ị ga-ahafụ nke ị na-eme, wụwa gbagbuo, gaa wụwa gbagbuo. Please, I want to start casting. I want to start casting the kings now. Biko, kee my own portion ka m bido ọwụwa. Nyenụ m contract.